One name of was Safalo. You go to Magana Chimano, Bogala. You go to Magana Chimo. Obala tule Libya, Wawago, Obala tule Libya, Wawago, Obala tule Libya, Wawago, Obala tule Libya, Wawa, Obala tule Libya. One name of was I don't do no go was a Buga now was a wago. While Mago can't wait, on your dollar to go water, when you will go for Sico. You go Magana Chimano Momo. You go Magana Chima. What you may also go and loom. You go Magana Chimano. Abu Mono Cheers a good. Abu Mono Cheers a good. Wabe good no Gambobia, the good Obalo Delta, Magagumu, Gandibia, Otitanamo, Kainelio, 2021 Agogo. And I told you 2022. You go Magana Chima. You don't show. You don't show. I have a lot. One name of go. I never know we can no monum. I have a go by one of Vogo CC. He have one more second. And a guy who learn. And an amodo good. And in Ejimova. Abogena Lola. He said, I thought the daisy, where did you live? Or Danam Woke Milibia. He was in a Milibia. Couldn't you temple? Who cannot tell you? Ilijo Magana Chimu, Ijo. Ilijo Magana Chimu, a jumma. Ilijo Magana Chimu, a jumma. Wobu, Ong. Esiamu, Obuadness, Odogu Natai, Ongi, Ibi Guadailo Odogu, every Wolumesi. Animatia Kukamau. Palomia, Obuadness, Palomia, Obuadness, Nenu number one was don't make a lady. What you may let you go on your channel. What's a cook? What I be learning 1 year. I got be a good hotel again. Was this all again about Tom? Nange way by me. I get yellow garu. You will go Java. On your channel, Mazo Echo. What I be learning 1 year. Ije to Magana Chimu, Ojombodo. Ije, one day more will pay us. One knows he will do. Ozibo. When you make a lady, Anna, Palomia, Ozoibo, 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 Dogu, Ozoibo, Ozoibo, Dogu. Azaibo. Gochi meles Odogu, Ogueshi no joto. Odogu no joto na. Igede. Ilige Magana Chima. Ebi gata kwa navo. Kaje wele gu akanesi wanam. Yabo nya chana mana kwa. Yabo Odogu na India. Ogala wele bi sale. Ilige Magana Chima no me aga. Yabo nya chana mana kwa. Ayabala. Hello, Odalo Magani. Anebu.
Adebwane buwanle magani igede atosi muso butu 2021 agu yi don kedu maka ya chola mazo eko otami lo nya wani ya ka na basili kem iwe mele mo emo Odia Solibe Ewijelema Solibe Solibe Ewijelema Ewijelema Solibe Solibe Ewijelema Ewijelema Solibe Solibe Ewijelema Ewijelema Wane mo bu ko oze Igwe maga na chimu azubike obi dike ọba kanje kena noli mgbadike noli odogwu ego dalụ unu mekene gị money stop the nonsense money stop the nonsense one day CB Azubi keke neti oye mpu egu abia evia boso me sai dedication muna ndi egu mu soja Igwe Bosak Chief Prince oge meme one esio yo no magana chimme money stop the nonsense in a baby day. Happy birthday to you. Yo do magana chimundoga putagon. Udobo sawa chinedu. Udobo sawa chedinga. Udobo sawa. Udobo sawa. Hello. Gena rafi kemu. Igwe jinaso. Ogwede loka iji eriwe mesuya bosi wa lozu papa amolo wana awura awu palomia nzeno nzeraf nzeno palomia nzeno nzeraf nzeno oya nzeno ngesi wamba wamu ikwanam ono mekele gi ego de na mwihu edi mwihu na wezi ego rina ego na ago mwihu yo do maga na chimu ngesi gina money stop the nonsense unu na bu unu na de na ma nya bu ezi ayegi yo do maga na chimu anolo mo wemu yo do maga na chimu anolo mo anyi bu anamu na eliotite yabo tita namu yuwe welgoji elia yuwe welgoji elia happy birthday to you eti kige me birthday one mo bugo ko wanze onya chona ma na kwa palomia ote tiki ote onya chona ote tiki ote onya chona ote tiki ote tiki na mi be na kurogu onya chola mana gwa ebigi geti nwanne gi o nwanegu ka nneti igwe da host ya bu da host money otu akosi me na ogwash osinje legu na ogwash otu akosi me lo mo igwe da ho onya
onye chọrọ m nwa na-ekwe nweze bụ eze ọ gara agbata gị ego biko libe akụ gị ihe lụrụ na-elugo nwa nwanne m ka nne ihe lụrụ na-elugo unu m ekele gị ịjọ mma unu m ekele gị ototik ihe lụrụ na-elugo nwa ya nínú ọ̀yà jọ náà máa nẹ̀wẹ́ wọ́n nẹ̀wẹ́ ọ̀ka aka ara òtún nà kì í ṣe àlọ́ náà òtún àwọn kì í ṣe àlọ́ sẹ́ ẹ̀bùkọ́lá yà wọ́ àná anya wọ́ àná junior onú bẹ́ẹ̀ kéde kí wọ́n nẹ̀ sọ́nẹ̀ wọ́n nẹ̀wẹ́ wọ́n nẹ̀ kírísítà kedu maka chikolo wọ́n nẹ̀ kí o wọ́n nẹ̀ jáde n'izu. Yoyo do magana chimu ojongbodo ayawala mupu egwu na-eshila anụmanụ mịa ọ dị ga egwu ọya dị egwu bụ ọkụ ọta ebe dị igwe dahụ osu na-abịa egwu dahụ ejeli m egwu egwu dahụ gị na ndị otu gị ejeli m egwu n'ọgwụ asị gị na asịkọ ọdụ gị ụnụ bịalutie m mmanwụ igwe ọtọ wee bụ m ego ịbọlụ m ha fefe milion egwu igwe dahos palomia dahos money palomia dahos money onye obodo eze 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 igwe dahos gbochi mele zodogwu dahos money onye mmịatụ ana m onume ka na-ege dahos mụ na gị bụ nwanne ibi mele chụmụ ya mee ọma awọ nata gị awọ odogwu lụrụ n'ọbụ ihe landlord ka ọ bụ abụọ igwe dahos nwanne m ejeli m egwu n'ọgwụ asị gị na ndị oyi gị ụnụ bọlụ m ha fefe milion igwe dahos nwanne m isi nwere ugo na-etu ugo eze oli ego n'ụkọ onye chụla ajọ n'alụ ngozi igwe dahos eze oli ego n'ụkọ igwe dahos eze oli ego n'ụkọ igwe dahos money eze oli ego n'ụkọ igwe dahos money ị na-emesara aka ego daho chitego igwe do maga na chimano me ọ bụ mụ na ga-echi eze egwu a yoyo do maga na chimu ojombodo isi welugo n'etu isi welugo n'etu isi welugo n'etu isi welugo n'etu ego mmili n'onye chi mere ụzọ melụ ụmụnne ya ibu ego mmele nwanne m a na-eburu ego mmiri dịrịgo ego ma ga na chi m ego mmiri wọta mmiri onwe ilo onu meke na ego mmiri ka ndị eke na ike chukwu ya bụ ogolozi ọmọgọ otu 50 melụ m ọgọ ejere m egwu na Villa Port ya bụ n'ime Agụledi ya bụ nwanne eke m
ọjọlọ chọ ma jalo bịa ego ọbọgidi na ego ọbụbọ o jere aka n'ime abịa o mere m transaction 50,000 alụmịa ogolo eze ọmọ ogolo ikeji ogolo nwanne elias ogolo ọkọhwa ogolo landlord odo ogolo ikeji ogolo eze ọmọ odogwu ego mụ n'otu igbu ego mmiri ego yere chụma n'aka ọ na-abụ ego ewu mmanwụ odogwu ego ewu mmanwụ ebe dịkwana enough chance iligoro maga na time ego igwe transaction alati nweze dike odogwu na transaction iligoro maga na time alati n'onye chimele eze ya ga-echi ya ugbo nínú ugbo n'elewu wezoboro dike atụ egwu a na-elire mmadụ oli onume ekele gị monde ya bụ biga steeti amara m onye ọ bụ egwu biga gbala mịa biga odogwu biga steeti biga odogwu gbala mịa biga odogwu everyday awuwe mini sat onye ga-adịle mma awilo a na-eburu a na-egbu awilo n'ume aka n'age chibuzo oli ego n'ụkọ nwanne mmadụ ka igwe na sinet awilo ka a kele ụmụnne m ndị na-eme ịtụ ya mee igwe sinet igwe ọbakụ ego igwe sinet igwe ọbakụ ego igwe sinet na igwe na sinet biko kele ezi onye gị ya bụ nọmba 1 eze 1 nwanne big boku okeli ego n'ụkọ nwanne wizi malay babụ ndị cash monies unu mee ka na ebe kedu maka obembenwe igwe bụ igwe akụnna nenu akụnna ọgọ mụ weze ka ịbụ abụ akụnna unu mee ka na ụmụnne m na ndị isi mele eze wa ga-echi ọzọ onye ugbo unu mee kele gị ugbo ndị Igbo daalụ nwanne m gịlịgị odu maga na chime unu mee ka na unu ka nje ke na fero onye obodo eze nwanne m fero ọngị wobeluo mgba na-ekpo agrik nna gị nwụrụ anwụ bebi gị nye ewute nne gị ọ mụrụ nwa na-anwụrụ anwụ fero onye obodo eze ọkalịgọ ayi ụmụazị agbaghagọrọ m fim onye oge adịle mma onume ekewe gị ọ dị gị egwu ijo wado ego bugo ko wanje onomadi big son wodo bai big son odoba kanje ke no toto nwa wa mo ba na mo toto nwa aish wo boda za wanna ibu toto nwa wo boda za nge ọwa ni mede giligo maga na chimoto mbego and the silent balomia silent money silent
Walomia, silent, silent money, silent, silent money. Where's Moisa? Where's Moisa? Go chimele zo podo pom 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 pom.